ụmụnne m na ụmụnna m elu ụtọ n'ọrụ ụnụ nwekwarechi ọ nwanne ọnụ nwanyị mbanụ aweela m were nnọọ ntị gwu m ya n'ọnụ m were m ọka gwuo ọnụ na ntị n'ihi na onye o mere amaradịla ụfọdụ ndị mmadụ nwere bandit n'ọnụ enyi ụfọdụ ndị mmadụ nwere onye ha na-akpụ na onye na ọwa enyi ha mana onye ahụ bụ bandit ndị a na-anara nsọ ịtụgharịa ha kwana ya n'ụdị ọzọ mgbe kama chọrọ ịrụ ọrụ kama chọrọ ivisit onye ọjọọ ọwụ ụtọ ọ na-adị anọ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwanyị mba nọ nza ya sị m na m weredela akụkọ n'ugbo ya na-ebutọrọ ya ụmụnne na ihere emegbuole chai na asị n'anya na ahụ obi enwe onye ga-eme mistake nwanne anyị nwoke aga n'ihu sị m na ya hụrụ nwatakịrị nwa agbọghọ obi amasịrị ya 5 years ago the same 5 years ago ya na ya abụọ yiri wụ only 6 months ya propose marriage okwerekwen ya kpụrụ ndị nwe ya lụọ ya lụgba ya ihu ya ejighị ndị nwe ụgwọ ya ejighị ụgwọ 1 naira ya ejighị ụgwọ na nwanyị mba nọ mza ya na nwunye ya lakpụrụ o ruo mgbe ya na nwunye ebiri otu di na nwaanyị na-eshi ebiri nwunye bịa kọwaziere ya gbasara ex ya onye ya na ya abụọ meka ihe before bịa mata ihe ewe akụkọ bịaga mgbe a na-atọ mgbe na-enwe ihe segara ya na nwunye enweghị nothing no problem ọwa akụkọ eji ejighị ike o wee bịa gwawe na ex ya na ya abụọ yiri complete 5 years gawa ala bekee hapụ ya nkwa niile o kwere hapụ gawa ala bekee rute ala bekee chenji phone number ya rute ala bekee lụọ onye ọcha gbagbuo onwe ya ọ nakwa aza ya kọl ọ gara onwe na ekelere Chineke nna na ya wee decent woman na enyi nwoke nọ ntara onye ya abụọ na ala bekee eshi ebe ala bekee gara lo dịkwana aware of the relationship ya na enyi ya nwoke na ya nwa nọ n'ime before gawa ala bekee ọ lọta bido ebe ya shere na enyi ya nwoke ahapụla ya na o jikwere lụrụ onye ọcha na o jikwere eme ka ọzọ na ọwụ nzube Chukwu ka ya na ya abụọ continue na ya ga-like imewe ihe with her ya shọn ya wee sị ya nwakwala nwa na ihe emekwele ka mistake na enyi nwoke na ọwụ enyi ya nwoke na why ga-eji betray like that na ọwụ na ọ gakwurula nwaanyị ọzọ no problem mana ọwụ ihe ga-eme ka ya gakwute even though na ọwụ enyi nwoke nwunye akọwa akụkọ ahụ prezent akụkọ ahụ nọ n'ụdị na azụrụ ya azụ ị ga-eche akụkọ nwunye ya na ị gasị yes na nwaanyị mere ihe dị otu a na o nwere ọsụsụ ihe a niile eburu ga that time okwu ọsị ịhụnanya niile ya nwere ebe ex ya na sọpọtụ niile ya nyere ihe ọma niile ya mere no in fact na amara Chineke ka ejiri nyekwe nwoke ọzọ chance rutekwe na ọlụlụ di na nwunye in fact na ọ nzube Chukwu na ya na ya abụọ ga-alụ ma ọ wee na ihe nye nwoke mere awụ ihe ya ga-ahụ nwoke ya tụpụrụ ya ọnụ mana then ya akọwa nnọọ mata na-emetọ na mkpụrụ obi ya si chai na ndị awọ na-agala na ọ hapụga ya in the past ebe ahụ nọ na past nwanyị mba ọ ya ka ya na nwunye ya nọ nwunye ya atụrụ ime mụọrọ ya nwoke mbụ mụọrọ ya nwoke mụọ ka abụọ nwanyị na nwunye agwawe ya ọnụ na ya na-amụgachi agwa nwunye ya change drastically karata ya change every time ọ na-achọ ihe ga-esere ha okwu ya bido chọwa ihe ọ ga-ekpara ya ka esemokwu dịrị ya eme ya sit ya dan gwa ya awụghị onye nsogbu na enwere ihe na bọda ya o nwere ihe ya mere ugbu a na enwe ihe na-eme ugbu na awụbụ ihe ya na-eme mbụ ọ gịnị nwe ihe ya na-eme na-egwe ya iwe n'ọgwa ya nwunye eshirishiraruo ya anya n'ụkwụ ala ya gbakom ya persuade wee ma arịrịọ ma gịnị na ọ gwa ihe mere na ọ na-adịzikwe happy nwunye agwawe na marriage ya na ya bụ na a very big mistake ya jụọ esi marriage ya na ya bụ alụmdi na nwunye ya na ya bụ na ọ mistake ya sị na ọ dị gịnị gwana enwe ihe ya mere ya ọ gwawe si na ya mere ihe in fact amahụ ta ga-eshi ekwu ya na ya efiliri na ya agaghị egide na ya efiliri na ya amahụ na in fact na asị na Chineke nna ga-eji mmadụ ihe chi ga-awụ na ya n'ihi ime mistake ya mere ya gwawe si na ọ na-enye ya accusation
na-enyeghị ya opportunity to defend himself. Na gịnị wụ ihe mere? O jidere ya na nwaanyị. Enwere onye kọrọ ya na ya jidere na nwaanyị. Na ọ gwatọ na ihe ahụ ihe mere ga-edefend onwe. Nwunye ya sị na ya ga-ekwu ya mana ọ wụghị ugbu a. Na ya eji evidence niile n'aka na ọ na ya n'ọba aka nga. Ya na-ele. Nwaanyị mba nọ. Imuli ehuru ọkụ. No peace of mind. Ọ nọrọ bịa zawa kọl. Ọ ga-azaga kọl nọga na kọl ahụ n'ote aka na kọl. Kọl ahụ ọ na-aza mgbe ụfọdụ ọ ga-achọsọ baga na rum ụmụaka gụrụ ebe a na-aza kọl. Gbachiekwere na ịga dị ọ ga na-aza kọl. Ọ zacha kọl ahụ pụta ihu ya mọchuo ya jụọ ese na onwe ihe na bọde. Ọ gịnị nwe ihe onye a na-akọrọ ya na fon na-akọrọ ya na ọ ihe chere na ikekwe na onye kogara achịrị na ọ ihe nọ n'ebe ahụ na-akụrụ enweghị mgbe obi ya lara na ọwụhụ ihe gbasara achịrị or something. Ya na nwunye kata ruo otu ụbọchị ya gbojaga ya n'olu ike jụọ ese ọ dị mad jụọ ese ọ dị stupid na ọ bụla ihe kwuru. Nwaanyị mba nọ nwunye ya bụ ngwongwo ya pụtụkọ akpa ya wee onwe na-eji laa wụsawara ya ụmụ ya ya ebe n'ihi na ya hụrụ nwaanyị a n'anya kpọọ oge nwaanyị si ya na ọ lekwekwe ke na-emena ya elekwekwe ihe ahụ ga oge nwaanyị si na ya agba nwa ya bifo nwa ya ewe iwe shi n'ụlọ eburu akpa ya pụta na ya emene ihe na-arụ ha mma ya so oge nwaanyị na ọwụ ya na ya bụ obi na mmadụ na-echenji n'ọwa adult most times ị ga-azụ nwa ngasị young lady ọwụ mana ọ bazie n'ime mara eji mụọ nwa wụọ ya mọda ụsọsọ ma ọ bụ ụfọdụ ụmụ nwaanyị motherhood na-echenji ha na o mewere ka ọ marụrụ nwa ya ala ka ya nwa ọwụ devil. Oge nwaanyị si biko ya gojiri ga-afọ otu na ya sịda wele ote ka ya shiri hụdọ nwa ya sef na ya sịda eleta na eledịghị ya na nwa ya gagadị sef. Nwaanyị mba nọ nza ụkwado ya n'ala ya kpọọ mma ka ekore mma ka ya kpọọ oge nwaanyị jụọ ese na ihe nwa ha ji ese okwu ọ na-eme ka nwa ya nwoke wee kwensu na o weta na o wepụta olu ka emeziere ụmụaka ha laghachi bata otu ha na mbụ. Oge nwaanyị si akụkọ n'egwu meziere ụmụaka na ụdị na ha wa ụmụaka na ọ na-akpọ ụmụaka ahụ ka ụmụaka erube n'elu di na nwunye na ndị ọ na-akpọ na ọwa adult na mana nwa ya nwoke na ọwa 45 years ka ihe o ji asị na ọwa ụmụaka. Mmanya gwa sọsọkwa nwa ya agba isi awụ na o rute ebe n'aka ya na ihe ọwụwụ nwa ya na ọwụ nwa ya na ọ gaghị onwe mgbe nwa ya ga baya mba na nwa ya ihe ọwụ adult mana ọ gaghị akwụsị ịwụ nwa ya to them na ụmụ ha wụ ụmụ ha. Nwaanyị mba nza okwu a na-agba a na-ajụsọ gịnị ka ya mere enweghị na-akọwata nsịlekwa ihe ya mere ya emegide ejiri nnọọ nwayọ gbaziere onwe ya nkịtị lọkọ ọp sọ gịnị dị na ọwụrụ ndụ ya ya wụrụ ya na efere nwa a na-eji enyere na ọkụwashi ya. Nwaanyị mba nza ọ ya ka ya kperorere ụmụ ya otu nwoke otu nwaanyị ọ mụrụ ya lekọta ihe ya ga-eme ụmụaka lenebịa gbagaraja ya elege ihe ka ahụ ike agwụ ya Adanne egwes na elekwana otu ya manage wit ụmụaka ya gwes ọ dịgakwara ya izio n'ihi na di Adanne na ya nwa gachara ọnụ so ya chọghị ịkpọrọ ụmụ ya kpọtara the man na nwa Adanne nwe ụlọ na ọwụ di ya ga-ekwu ka ga-eme na ebe ya na di ya gachara ọnụ because of ya na nwanne ya nwaanyị sebe okwu the man enweta oshi kwu okwu ya bụ agacha ọnụ nke defend ga nwanne se efiliri na ọ banwere ịkpọwa Adanne n'ihi na di ya agaghị ekwe. Mgbe ya gwara Adanne ihe nụ ntara Adanne ga mana power of woman gakwuru di ya naanị ya ma otu o si eri di ya nụta ewere fon kpọwa ya na fon gwawa ya sọ mana ha wụ brother in laws na ha wụ brothers na ha secha ha edozie na ya nụrụ ihe mere badagidere n'ezinụlọ ya na ọ bụrụ na ọ chọrọ ịkpọta ụmụ ya na ọ kpọta ya no problem na ịnọkwa ya na ya ekpo tie ekpo ya ọgọ ya sị na truly na ọwụ na nwanne ya nwaanyị lụtara di na ihe niile ya mere na ya gbaghara ya ọgwawa ya sọ ọ dị ya gbaghara ma ya ga-akpọ efon na ụmụ nwoke anaghị elekọtacha nwa ụmụaka na ya nwa nọ ngala obodo ka ya na-anọkwa n'ụlọ ọkpọte ya kpe ya nwa na-amarị etu ego na nwoke na-etu ego na-arị maka adụ achụwa ya azụ with domestic activities na ya kpọta ụmụ ya ebe a ka ụmụ nwanne ya nwa na nwanne ya nwa Adanne ga-aka lekọta ụmụ ya karịa every other person ya kpọtawa ya ebe a na mama ya akatala ahụ ya gaghị suggest ka ọ kpọrọ ụmụaka ga ebe a ka nwa agadi nwaanyị hapụ nọ n'ime ụlọ ehi ụra ndị okenye emetụrụ ji ụmụaka na-eji nga ha na-egwu egwu na ọ wee dangerous thing to do na ọ kpọta ha ebe a. Nwaanyị mba nọ mza obiọma ya nọrọ nga na sị nwanne ya nwaanyị ya sị na ya sendere ya akaụntụ nọmba di o wee sị ka o mekwana gịnị na ọ kpọta ụmụaka biko na ọ na-like ime nnọọ ihe ka ihe na ọ kpọta ụmụaka ha maka ọgọ ka akaụntụ onye agụrụgụ ka akaụntụ onye naghị ego na ọ kpọtara ya ụmụaka ya ma ihe ọkọjighị ebe ahụ ya nọrọ nga chigo ụmụaka na moto buo akpa ha ma gịnị kpọtara ya Adanne lụghachita mmekọrọ biznes ya gakọrọ kere ụra ya na nwaanyị mba nza na ya nọzi 1 month later ya kpọga nwunye ya ọ naghị ebe ike
ya kpokwana ya ọ na-aza kpoga ya na ọ nọkwa ha akpe ọ naghị epik kwa call ya so ngwana ihe ọ ga-awụ ka ọ ga-awụ no problem ya gwa Adanne si na o legharịa anya biko na ya ga-alike ka o tigo ụmụ ya na skuul ka ịhụnụnụ ụmụ ya gaga na skuul ahụ na ọ dịkwa mma ka esendịara ya ego rejista ụmụ ya ba Adanne ya so no problem esendịara Adanne ya ego Adanne tige ụmụ ya abụọ nọ na skuul ka ụmụ ya gaga na ya na-aga every weekend na-aga eleta ha ihe ya ga ụta ka ebu ngwongwo ya zụọ ọzọ ya ebuga ya zụọ ọzọ ebuga mgbe ụfọdụ ebuga one bag of rice taa ga ebu nnọọ n'efuliwe na Adanne chi ụmụ atọ tiri ụmụ ya ka ya wụ ise rigeri n'ụlọ ya chọọ ka ọkwa ya aka ya ka ya nọ ya na-eche ihe ya na-echesịla ebe nwunye ọma ya nọ na nwamba na nwunye nọ mara mma na olo ihe wu the problem ọ gịnị ka on ihe abịa wewezie iwe sị otu ya ga-esi ji this lady dịka ịhụnanya ọjọọ si n'ụlọ ya pụọ ya kọọ ya ihe agwa agụrọchụ gị onwe ihe ya na onwe tinye na onwe ihe o kwuru na ọhịa mere ihe ya nọ ya ekwu n'ime onwe na ya nọzi 1 month aga abaga 2 months taa ka esendịgara meseji ya emechaa kpee enyi ya nwaanyị ya na abụọ ọka na-adabara ya na abụọ ya nwụghị onye na-ebupụta family ga report otu third party na-awụghị relative mana enyi ya nwaanyị o metụrụ ya sị ka ya kpogodo ya kpee enyi ya nwaanyị si ya na enyi ya nwaanyị gwara ya ebe ọ gara na ihe nwekwa n'iwe o jiri bụ ngwongwo eshi n'ụlọ pụọ enyi ya nwaanyị sị na ebiko ya eweli iwe na ya gwakọtara si ya ga-achị ga-ele family ya na ụmụ ya na ụdịka iwe wege na awụ ya hụ bụ ụdịka iwe ahụ mbụ na anyways na ya ga na-atọ ọkwụkwa tu ha na ebiko gbagharawa na iwe ya jụọ oyi ya jụọ ese ọkwa mmadụ mara na ihe bụ ihe o mere ekwuezi iwe jụọ oyi ọ gịnị wụ ihe mere ọ gwara ya nweta ochikwatata ihe o mere ọsọ gwakwa ihe ma ọ jọs kwuo na ya ụdịka di ya lụrụ ya ma na ọ wote di ya dị na ya ma na ọ wote di ya dị na infact na ihe ka di ya mere ya na-ajọsọ mekwara gị na okweghị ekwu nwaanyị mbara ya bịa chọpụta na ivu na enyi ya nwaanyị gwakwa enyi ya nwaanyị ihe mere ya na this lady ekwucha agbanyọ fon nwaanyị mba na ndụ ya gakọrọ onwe n'ọrụ mekọrọ kerọ ya karọ biznes ya obi ya pụwa n'ihi na enweghị mmadụ ga-eme ihe ụta data ihe wee deliberate act ka ịpata o mega ihe dị mma ya naghị echezi ya ole ihe o mega ugbu ọ nọ ebe ya kpekwa n'oge oge enwesakwa ya were enye were nsogbu na ọgwụ ya ka ọ bịara lụrụ ike agwụ ya n'ọrụ onwe 1 month aga abaike 2 months o si n'ụlọ pụọ ozugbo abara 2 months gbaa 1 or 2 weeks oge enwe ya kpoo ya na fon wee sị na nwa ya gbara ọsọ lụwa n'ụlọ nna ya na ihe ya chọrọ ịgwa ya bụ na ya ekodene ya obi ekodene nwa ya nwaanyị obi na ọ eziokwu ya gwara nwa ya na ihe ahụ nụnụ ọsọ ihe di ya mere ihe ọ ga-abịa kwughashiwa mana ihe ya chọrọ ịgwa ya bụ na o luru mmanya kpọrọ ụmụnne ya ole na ole bịaghachi bịa rịọ nwa ya ugbu ene na obi elulie na nwa ya ga-alụghachita back to him ya gwa oge enwe sị otu ya ga-esi kpọrọ ụmụnna ejụkwa na-eso gịnị ka ya mere nwunye ya ga-asọkwa na gịnị bụ ihe ya mere kedu otu ya ga-esi luo mmanya kpọrọ ndị obodo ga-rịọ nwaanyị na-ejide ya na nwaanyị ọzọ nwaanyị na-ahụ ya nọ na enweghị onye gwara na ya zuru ochi n'ime aja gba ya ụtọ ya akpọghị ya ihe ya ebuweghị ya ọnụ na ya tụrụ ya ime ọmụọ nwa na ọ na ya na-akwụrụ ụmụ ya ozugbo ụgwọ ụlọ ya na-akwụ ihe eriri n'ọnụ ya oyikwele nwe n'ọya na-ele ihe ya ga-agwa ndị obodo na ọ bụ ihe ya mere nwunye o ji bụrụ ngwongwo ya leruteze nke ị ga-akpọwa ha luwe mmanya na a na-abịa rịọ ya na ya mahụta ya ga-esi ihe ya ga-agwa ụmụnna ya na ọ gwa nwa ya nwa na ọ na-ewetụla obi na ọ lọta bịa ka ya na ya abụọ tigo ọnụ n'okwu na ọ gwakwana ihe wee igwe ka ya mara otu esi arịọ ya oge enwe sị na ya gwachaa na ihe ya gwara ihe ejikwa gwakwa ihe n'ugbo na okwekwele na ya enye ha aka imeji ha abụọ na ọ nweghị eme ugbo nne ya kpoo ya chọọ na wee n'ọnụ gbaragbaragbaragbara na nne ya ma ekwu na ọ ma edozi ọka na ike pete mpe na ọrụkwaghị ya hụ na okwu ahụ abịala ịkparị mama ya gbanyụ fon a na-aga 2 months aga oge enwe akpọ ihe si ihe na ya gwara ya na ya bụ ọkpara ọ chọghị ebe kpọrọ nwunye ya gwa sị mama ha sị na ihe ahụ ọ na-ekwu gara ya akwa ya gwara na ọ gara ya na ọ bụrụ na ya onwe eche nwunye na enwe ga ga-echerute ọ bụrụ na ya ahụghị ya na ya ga-abịa ije ahụ kama ọ bụ ije ibute mmanya gwa ha rite ọnụ ihe ya kwụrụ n'isi ya na ọ bụghị ịbịa arịọ ya ma ọ gwa ya amaghị gị ma ọ gbaga na otu ochi agbaga ya ị gaghị na-egbu mmadụ na-amaghị ihe o mere onye ahụ amaghị ihe o mere ị chọghị ịgwakwana onye ahụ o mere gị na-egbu ya egbu ahịa isi n'ala na-asị ya bịa rịọwa na ihe ya na-amaghị ele bịa ga-esi ebido arịọ ọ ya bịa igbo ya sị ya biko gbaghara ya na ochi ya ezuru ka ya gasị gbaghara ya na nwaanyị nọtụrụ gidere na ya ma ya bịa ga-ebido na ebe na ọ chọghị ikwu ihe iwe na ọ nọrọ nwa no problem ihe a na-aga nwaanyị mba nọ nza na ya nọzi nwunye ya eboghe ngwongwo elughachita gwawe
say na actually na ye confirm ona na oso ya gbara no the wrong na ebiko na ya gbare na ebiko gbare na ebiko na ya gbare na ye misi kwuru kwa na ye misi yo ye na ele nwunye ọ na-ekwu ya kọrọ gị n'elu ya ma ma apology ko tendaka ya na ahụtacha ụjọ n'ime ya na ahụtacha ya ghọtaka ya elekiri ya ekwu okwu ya bachaga ihe ka chigi ma ihe mma ya kwuru ma ụdịka ụsọ gbara n'otu ochiri lo na otu ya nwe ewuzi onye arịọgazi ugberi ya ghọtaga ya connect ga the whole thought enweghị ya ghọtaga ya sị na wow rute n'abalị ya fon ya ring ya pịa nwunye ya rush ya ga buru fon ya ya jụọ sị lekwe na eshike ya bitere na fon ya ring gị na ya chọrọ ịlụ onye kpege ule anya na screen ọ bụrụ na ọ wụ nwanne nwoke kpọga ọ ha nwanne nwoke kpọga ọsọ oke na ọ nwanne nwoke epike kpọ nwanne nwoke ya na ya bụ ekwuo ya gwa ha na olole and ihe nwanne nwoke kpọga wee jụ ihe gbasa ije ya na nwunye ya gwa na olole ọ nọ ngala ugbeene na ọ lọtara na-arịọ gị ya ma ihe ọkọga ya ma tii na ọgwọbekwa ihe o jiri gba ọsọ ọjọọ ọsọ gara lọta na-arịọgazi ya na ya fidiri ya ghọta na ya confirm ọna na ihe anyị efidiri na ọwụ ihe ọwụ na ya ghọtaga ihe nwaanyị akọga ebe a na ọ nọ nga ugbu a na ya na nwanne nwoke kwucha ya gba ha kwa ha fon ya na kodoro ya fon ọ nọtere ring ha nwunye arọsha ịbịa bụrụ the fon ya jụọ sawara na agba na ya metọghị ya aka ọgba ọsọ na ka oloro ugbu na ọkwa ihe bịara bịa kpelata akọdị ntụ ote mmanya si echega ka ha gburu ndị obodo niile bịa na ya bịakwa na ọkwa ya lụghachitara ha un na ọ na ọ bịaziri inwetazi evidence ọ ga-eji agbaka abụọ na ọ ga-enweta from him na ya dịghịrị dị imetụ ya aka mana ihe a chọrọ igwe na o metụ ọkwụla fon ya aka biko ọsị ya bịa hapụkwa na aka ahụ na ọ gaala kwa ka ahụ na ọ gaala ile fon onye kpọga ya ọ bụrụ na kọstọma ya na kọstọma zacha ejidezie fon ya dana ekweghị ya n'ọkụ ya kpọrọ ha ọ gawa ka ọ hapụ and ọ gawa na-eji speed aga eme were fon tii na ntị pụọ iji onwunye onye na-ekwughị ya ma ya were fon ya tii na akpa fon ya ringela ya nọrọ ga-ama aka na akpa were fon ya ọ bịarute nso were anya ha ya n'ama onye kpụgazi ya distamara ndọ wụrụzi enyi nwaanyị nwunye kpụgazi ya si ọga ya si na ya nọrọ na nwunye ya lọtala ya si yes na biko na ihe ya chọrọ ịgwa ya wụ na aka ya metụkwala nwaanyị ahụ na ọ na-arị ya elu na nwaanyị ahụ na o pịtọọla onwe na ọ mịtọọla onwe na ọ pịtọpịtọọla onwe ya sa na ọkwa enyi ya nwaanyị nwunye ya si akwasịla m gị ka mụ na gị nwee akwasịla m gị ka mụ na gị nwee ka anyị diskọsọ ị chọrọ iji ọsọ bịakwu ihe na-enwe ya jụga gị o chọrọ ito iji chọwa ikwu ihe ị chọrọ ikwu o chọrọ iji chekwa ihu akwa ha pụga m eji aka m agwa di m ihe niile ya si nwunye ya na-asị ahụ ọ na-ịgbanyọ fon abụ ọ na-ịgbanyọ fon ka mụ na gị si ite ka anyị diskọsọ di na nwunye ya enye nwunye sayensị o shift onye n'akụkụ biko na ọwụ ya makpọrọ ya na ọ pụọ ya n'akụkụ na ọ machaga ọ pụọ ya n'akụkụ the girl enyi nwunye na-agwakwana ya si ya na ihe mere na ya ga-agbaghachi ya azụ mgbe ya ga-enye elu dan mana ihe ya sị ka ya gwa ya wụ na ọ makwala nwarị ya nwunye ya elu tiri ya gwa ihe ya chọrọ ịgwa ọ gwakwa ụmụnne na lekwe enyi nwaanyị nwunye ya kpọrọ lekwe ihe o kwuru na ya nwa akọrọ aka n'obi si ya matụkwala nwunye aka ma ije ọ lọtara tili ọnụ from ha ọgbanyụ fon ejide fon na-ele fon ele nwunye na-akọjajajaja nwunye na-agwa ya sị na ya nwere right ijide nọmba enyi ya nwaanyị na ọ bụ na enwere ihe jikọrọ na nwunye enyi ya nwaanyị ekwuo na enyi ya nwaanyị blackmail gị na enyi ya nwaanyị blackmail gị na enyi ya nwaanyị filiri na ya ga-eji ya napụta ya ego na that wretched that ingrate that this that betrayal na enyi ya nwaanyị blackmail gị ya jụọ nwunye ya sị aha enwe blackmail without commitment ọ gịnị nwe ihe kọmitiri gịnị nwe ihe mere nụ blackmail ji abata gị n'okwu ihe gị na-enye nwaanyị mere ọ gịnị nwe ihe mere particularly nwunye asị na-enwekweghụ na ọwụ ọjọọ so oke ukuru ihe ọ nwere ihe oke ukuru ihe something dị ka coincidence ọ bịara na-eme ka ọwụ ihe ọwụ ka ọrụ the real ọ bịara ime ka ọ dị real na ya hapụgo onye ama ego biko blọk ọ ya gwa nwunye sị mgbe e pikiri kọlụ na ọ sị ya na ya end ya kọlụ ahụ na ya ga-eji ọnụ ya kore die ihe niile na ugbe endiala kọl onye kpọrọ na-enwebekwa ihe o kwuru o yigharịala na ya ga-akpọghachi bak na onye nwunye eji ọnụ ekorie ihe onye a na-aga ịkọ bifo onye akọwa nwunye ya gwawakwa ya na ya hapụgakwana ihe ahụ na ya blọk nọmba enyi ya nwaanyị ahụ ya sị nwunye na ọwa idiot were fon tii n'akpa gawara onwe ya bịa n'aka ya kpaghachizi enyi ya nwaanyị afta ya apụọla from the compound ya kpaghachizi the lady so gịnị nwe ihe ga ọ na ya apụọla ya nọzi na the house na ọ kọrọ ya gịnị mere this lady agbagha ọnụ gwawa ya na ex nwunye na ọ lọtara na ya na nwunye ya akpọ ya na fon jụọ ya sị ya na ya nụkwala the latest na ex ya jọsọ kpọọ ya n'abalị na-akọ ya sị ya jụọ ya sị lekwa ebe di ya na ọsị di ya lọtara by that time ihe ebe 7 ka kọl ahụ bịara na di ya lọtara ebe 9 ya lọtara ebe 9 na ex ya kpọrọ ebe 7 p.m. gwawa ya na ele ebe ya nọ ya jụọ ya sị lekwa eshika bitere
no ya wala bekee ọgara kamgbe how many years ga alụ onye ọcha gwa wesị ya nwa ka alụrụ onye ọcha ya lụrụ onye ọcha na ọ na ya lụrụ onye ọcha problem ya nwere ya gara inwe na ọ na ya lụrụ onye ọcha na problem ya nwere ya gara inwe ya na ọ bụrụ na ọ hụ ụmụnne anyị nọ n'ala bekee eze ndị Igbo wotu ha meeting ya na meeting ndị Igbo wotu ya nọ n'ime all president of that Igbo onwe ga ya one guy mere president ha na ọ ya gbatara ụkwụ gbaiga azụọlụ ya na ọwụ obere ihe na Ephraim ya up nwaanyị onye ọcha like gị ya jụ ọ na-achụgburu ya very young girl ya jụ na onye bịara set ya up were drọbụ tigre ya na room na ọ gwụla onwe otu o chiri bịa mkpụrụ otu o ji gbata di ya with the help of roommate ya ka ha nara ego sell out were nye ya minye access to his things personal belongings ga disconnect ya camera ihe ni tigela abịa were datin bịa plant ya gboro ya ndeke then roommate ya kwana onye Nigeria roommate ya bịa gbakwa aka ebe na ya na hụ this thing ka ya na-arapụ ya were na-apụ ya ma ihe nọ n'ime dị exactly this content ya ma ihe nọ n'ime yes okwucha datin move ta ka eshi buru ya na ọ bụrụ na ọwụhụ president of Igbo wotu ihe meeting ya nọ n'ime ụmụnne ya nọ n'ime na ya na-elajichi ya na-epụta na enweghị otu mkpụrụ nwaanyị onye ọcha ya lụrụ na problem ya banyere n'ime ya gwawa the guy ihe gbo ihe nwunye kwegere enyi ya nwaanyị nwa ex ya na ifu na enyi ya nwoke bịara ịgba ya enyi ọgwawe na enyi ya nwoke so na ndị Igbo na ọ hapụgado onye ka discuss another thing na ele ebe ọnụ na ya na-apata Nigeria next month ya na-apata Nigeria next month ya nwa mba na ọ bụrụ na ya bata na ebe ọ sọkwara ya nọrọ na ya ga-ala ka ehu ya jụwa enyi ya nwaanyị sọgwara na the guy na ya alụọla di ọ sị ya nọ n'ele ihe na gwakwara ya na ka ya eji ọdị na si biko na enweghị ga-adị ya ka that guy na ọ problem ka ọ nwere na ọwụhụ na enwe ihe gara wrong na after no problem ka ọ nwere nothing else na ọ lọtawa first maka ya bidokwana ugbu a chọwakwana allegation ya ga-enye di ya ga-eji shi n'ụlọ buru ngwongwo emegide pụọ because ya ga-eshi ebe ahụ pụọ ya gaghị nwe opportunity ga-ahụ ya na ya bụ anọ ya gwa nwunye esi ya na emekwere ihe ahụ na ọ jụrụ njọ na emekwere ya gwakwa dị ga na ya lụọla di na ọ gwa na ọ lụọla di na obi ga-apụ nwunye nyenwezi ya allegation that na ya chọrọ ka dị ga lọta hụ na ya lụọla di ebe ya nwa na-alụbe ya dị available na ihe no ex ya na ewepụkọ ọnụ maka ya gba game ya lee ma Chineke ọ gị na ọnwụ na ọ lọta dị interested in her na ya ga-apụta from this marriage ya na abụọ alụ na nwaanyị mba nọ nza na ihe ewu ihe nwunye kogara ya na enyi ya nwaanyị discuss ihe kwa ihe enyi ya nwaanyị kogara ya bịa ghọtazie ihe nwunye jiri gba ọsọ si ya sọkwa ya gba ọsọ shiri ụlọ pụọ n'ọ 1 month that 1 month ahụ nọrọ wo complete 1 month ahụ enyi ya nwoke ex ya shala bekee elu ya na ya ba nọcha dị gaa apịtọrọcha ya useless cha emekasacha ya mejụsacha ya bịa ntị gwagwazie ya na ya adịghị ready ịchọpụta ya na di na ya gaghị like elu ya pụtakwala ya laghachi back to di na ya na-alaghachi ya move on were ego nye nwunye si na after ọ mụrụ nwa because of ụmụ ya na ọnwụ na ọ ka young marriage kwe na ọ wee mother already na ya chọhụ ịkwụpụta nwaanyị nwoke bịa kwụrụ ụgwọ isi bịa kwụpụta no na ebe ya na ya ba nọcha na ya emesiri ya na ka ha agaala na ọ laghachi back to di ya na ya ekelere iwepụtara 1 month na ya amaghị otu o shiri mee but then iwepụtara 1 month shina di pụta shina marriage pụta bịa n'ọrụ ya hapụgo ụmụ ya bịa n'ọrụ ya na ya mere appreciate na ote dis guy shiri nụcha yuzocha nwunye nwa ga na plan laghachi ala bekee sozi nwunye ya laghachi back to di na enweghị ike ịlụ ya na end ala na ocheghị ya o nwere ihe ndidi na ogene 5 years na enwe ndị na-echeche 10 years ọ nụhụ from him ọ hụkwana make sure ihe ma ị nọ from this person gị chere mgbe o lurutele ọ ga-alurute n'ụlọ gị chere mgbe olu ọ na-asị ya na enwe time ebe na onwe time ọ lụọla di na ọ wụọle na Chukwu edereghị ya na this guy amaghị na plan laghachi ọ wụzi mgbe oge nwaanyị kpọwaziri ya na ebutezi mmanya bịa rịọ nwunye ya na ụmụnna kpọrọ ha nwunye na ntara lụghachita na nlele na this lady akọwakwa ihe ekọcha ya jụọ ya sị oke na ya na ihe niile okwu na the whole thing na connect na the ugbu a ka the whole dot connect ya ghọtala ya nụkwala ihe okwu na olekwana ebe blackmail shiri bata na the okwu ugbu a na the lady agwawe sị enweghị ihe dịka blackmail na enweghị netina dịka blackmail na ya gwara enyi ya nwaanyị si ebe ọ lụọla di na ọ connect ya ọtọ ka otu ex ya ka ya na ya abụọ enwe na age anụzi on her side ọ gwawe si ya enweghị ike ime na mgbe ọbụla this guy batara na Nigeria na ọlụgodo onye ọzọ na ihe one way or the other ya na ya abụọ ga-end up together ha nọchakwa they will still be seeing each other so na ya gaghị connect ya na ya ji aka chọrọ onye ọzọ lụọ hapụgara ya ex ya gwa esibedo na ọ lụọla di onye ka this guy pụrụ ya na nọmba ex ya ka ya na ya abụọ were kwa jụkwa isi jụọ okweghị enye ya so oke na ọ bụrụ na ọ hụrụ ex ya ahụ n'anya too much na ya agaghị eme allow
ịnụrụ nga na-edeceive nwa mmadụ na-enwe mgbe ya naka ya ego na ihe ya gwaga ya na ọ mee introduce to ex ya ọgwụla enwe onye blackmail gị be na ọnwụ na meghị introduce to ex ya na ya gakwana ekwe ya na ya ga-eme ala eme ya ga-eme kisho na di ya nụrụ ihe o mere na otu o chere na ya o kweghị eme na ọ bụ ihe ejiri kpewa ya ugbu a ya wụhụ onye na-ahụ ihe ọjọọ bịara ime mmadụ ya gba nkịtị from the time ọ hapụrụ marriage nwapụta bịa nwakwuru ex ya dị ha afta ya ekwe ha ya nyere advice o deserve still ọnụ na ebe o fidiri na ya ga-ejide nwa ugo jide nwa egbe o ji ex ya ji hekwe di na ya agaghị eme ihe o kwesịrị ime concentrate na marriage ka e nyere ya aka ọ dị aware ka di ya dị aware ọ pụtazi apụta bịa tụnweze gwazi ex ya na ọ pụtara ya na ya abụọ nwamba nọ mza ike kwụrụ ọtọ gwe ya kpọọ nwunye na fon jụọ ese ex ya ọ lọtara last month ka ọ lọta ya sa finally ọkwala ihe ọ chọrọ egwe na ọ lọtara na coincidence na ya na ya abụọ si gị ya pụta bịa before ebido notice na ex ya batara na ihe a niile na coincidence ya jụọ ese ọ lọtara last month ọ lọta ya ọ lọtara na 1 month ya were njichi ike 1 month mmanya asụ mkpa ụmụnna bịa rịọ ọṅụ kpaghachita na after ex ọ lọtara pịta ọṅụ ya aṅụ mechụsacha aṅụ mejọsa oyi mmanya na plan lash mmanya ewepụta ọnụ na mkpa ụmụnna na were ụmụnna were moto chata ụmụnna luo mmanya gbara ihu bịa gba ikpere rịọ ọṅụ return ọṅụ back na ihe mere nọ nsogbu anọ ya ga-eme wa ya obi n'enwe ihe ọ ghọtara na enweghị ihe ọ ghọtara na oji na-amaghị eme onye na-etu na anaghị etute na onye ya na ọ ga-eri ya na small time ya gbanyụọ fon ya nọrọ ga-akpaghachi enyi nwaanyị nwunye gwa wee na mmadụ dịka ya na-azụ ya azụ n'ebe ọ try stop nwunye from ịgakwuru ex ya nwunye ya anọ wee sọ connect ya ka o wike concentrate ebe di ya nọ na family nwunye ya nọ na ugbu a ya chọrọ divorce nwunye na ọ bụrụ na ya bịa ka ya lụọ ya na ọ ga-ekwe the girl sị na ọ bụrụ nzube chukwu why not ya so tilo na onye ya small time nwamba na ya lo gwa nwunye na ya chọghị ịhụ ya hie ya ebu ngwongwo ya lawa na ya ka ya ga-akpọrọ ụmụnne mma ya chọrọ ịhụ ụmụnne na ya ga-akpọ ụmụnne ya abịa na ha bịa discuss wa ihe and ya ga-akpọtakwa enyi ya nwa na ga-discuss ya n'ihu na enyi ya nwa dị ready bịa witness no after that o chereze demand bomb na ọwa ebe okwu nọ na nwamba na ya send ha na nwunye pakin na ọnọzi n'ụlọ ya ugbo na m jụrụ elu unu na ọwụrụ gị ọ gịnị ka ị ga-eme na actually ya chọrọ ịlụ enyi ya nwaanyị ahụ ka o were filie ka ọ hụ how painful ọ dị and ya lụọ this lady na ya ga-apa ya ka akwa na ya ga-eme ya ọ nọrọ fa ahụ this lady enyi ya nwaanyị ya gba ọgwụ gbuo ugele na ọgịnị ka ya na-enye nwunye ya zụrụ ya moto ọgịnị ihe ọ na-enweghị ọgịnị ihe mere ya dị comfortable o lechaa ya anya pịtọ ya n'ụdị ya na ya chọrọ ime gwara ya banye ikpere enyi ya nwaanyị at least onye ka nwere conscience ma na onye lụọ di nwaanyị lụọ di ya chekpokwu na ya chọrọ ịlụ enyi ya nwa na m jụdo elu na ọwa wise decision ọ ya gaa n'ihu ka ọ ya gara n'ihu na ụnụ biko na ya wụrụ nwanne m na gị nyedịrị advice na enyi ya nwaanyị ahụ na ọ makwara mma na obu ukwu bụ ihe niile everything zuru oke na ọ dị oke ọ dị nnọọ nwa yori na ọrụ mma ọlụlụ na m jụdo elu na ya gaa n'ihu na ya chọrọ ihe ọ bụla ya ga-eme nwunye na obi agbawa ya so that o nwee ike pụta onye ka ahụ ọ hụrụ n'anya olu achịta next time ka ọ ma ha na plan gbo nwike lọsta another 5 years onye na ya bụ kwuwe ọ ma na nakwunye wụrụ ma na alụ atọ ọ bụla ya na ya bụ ọchị eme ha chọ ha end up together ya kpọrọ ụmụ ya ọrịa ebe ụmụ ya nọ ha nọ ọfụma na ihe chọrọ ime na wee lụọ enyi ya nwaanyị ahụ na ole ihe unu chere ole ihe unu sọgestịrị ka ya mee nwanne m nwoke ya sị ị ga-eme ihe ị na-eme with clear head ọ bụrụ na ị chọzie nwunye ịlụ nwunye nọ o kwere nghọta mmadụ agajụ gị why ọ bụrụ na ị chọrọ ịkwụwachi the marriage or your choice o kwere nghọta mana ị ga-alụ enyi ya nwaanyị ọ ga-adị mma ka ị were clear eyes nga mee ya n'ihi ka ị hapụ inweta onwe gị n'ọnọdụ a na-akpọ nkwụ rere eburuga n'ikwe eburu ebu a na-asụ ya na-agba burokọtọ mmanụ na-awụfu nkwụ rere eburu ya gawa n'ikwe eburu ebu ụfọdụ sọ na ọ gara ịnyochi n'ime ọja zokarazie ntụrụcha aboke ị ga-apụtagodi na ka ị nọ na mee ihe ị na-eme with clear eyes. And let me tell you, enya nwa ya ha somebody ga just guy ya get happy. Now a desperate woman. Ki happy ga my ga ba. Ki se ka ge na ya matato. Gi bia huzi karata na chozi po. I ga hapu likwe biko. Ka me ga lu enya nwa ya cho onye ozo. Mana so wurire enya nwa ya let it be for what it is. Ko ha bokwa ihota na ni ị na-eme ya wo na ị chọrọ imewe nwunye obi. Yo onwe chọrọ imewe enya nwa ya obi.
una nwe interest ono no ji abaga na ihe na akpọ marriage awụrụ naanị to hurt somebody. I nwere ike gboga lụọ ya ke na ala bekee chetakwu na ọnọzie na ọ pụtala lo bịa lụrụzie ya ọṅụ ha ezu oke, then are you happy? Ihe ọ bụla ị na-eme were clear eyes na adịla in a hurry ka ị ga hot ọ enwe ihe oluzuru ọta ya na ọtọ ọnụ na we promiscuous woman. Ha na-enwe conscience, ha send gị somebody hapụrụ ụmụ ya na-achọghị ime otu ụmụ ya mere ọgụnwa akọgachi ime otu mere once ị na-esend ya pakin na ha na-eme ibebi ikwe ha ifere ịgbaala n'isi akwara ikwe ha is not a beautiful woman, ọ ga-apụ n'obi ọma. The next na ọ na-ame ya kpa enyi ya nwoke ahụ na lekwekwe ihe mere na enyi ya nwaanyị ha gara aga kọrọ die na die na ọ tọpụtara na ya dịzikwa very much available na ya pụtara never can tell ya mmadụ abụọ hụrụ onwe ha n'anya before ha jagbalie. Ha nwere ike united together, ha abụọ ga-adị happy together, but are you going to be happy with her friend because ị machaghị ya mahụ karata ya? You are a lady on a mission, a desperate one at that. Gị onwe nwekwanụ mission nwe ihe ike ime ga pawa ya ị na-apa ya eme ya okwu ya ga-eru ala pampa ya. Onye nwunye ya dịkwa sure na ọ dị ready, o nwere time ile ihe ndị ahụ because ụfọdụ nwa dị like this sending enyi ha ex ha so chọgodo ha move on with another person. Ha achọghị maka ihe hapụ ịgaga gị ime gị na-emegide mmadụ dị otu a na-enweghị conscience, onweghị uche, gị ga-abaizie n'ime nwunye ya onye nwunye ya ka mma gị ihe ga na-etizi mma tọpụrụ na anọkwa otu isi hụ onwe ebe ejili ike amaghị m na-akọwa kemowo agala ka ị ga lụọ enyi nwaanyị just to hurt her ọ ka imegbute ihe n'ahụ. Ịpụta from that marriage ma ọ bụ na okwezi mmekwata gị pụta ebe a gị n'otogodo nye onwe gị time with your clear head biko ọ dị very very important. Ihe ọzọ m sọ ka m rụtụ aka biko ọ na-echefu ule go and think deeper. Ọ bụrụ na ọ connectịrị enyi ya nwoke ahụ to enyi ya nwaanyị, that lady agaghị akọrọ gị this thing na ọ kọrọ gị. So don't ever think that she's a saint or one saint. Efilikwe na ọ dị iche. Ihe ọwụ nwaanyị chọga dị. Ọ bụrụ na enyi ya nwaanyị nwekwa na nwunye ya connectịrị ya to ex ya ọtọ ọsị afọ evu kpa ya n'aka asọ nwa ya onye ọsị ya gakwuru onye ahụ gakwuru ya afọ evu connect ya bụ ọ na o mere ya, that lady agaghị akọrọ gị ihe n'ugbo mere na iwe ya wụ na gịnị enyi ya nwaanyị jicha abụọ gbara ibu ọ nọ na di ex ya gara ha lo enwebeke ya lụ onwebeke ya bụ so ọ mega ihe ugbo n'owere ya na enyi ya nwaanyị na-ada ha abụọ nọrọ n'ala ha na-ebili ha abụọ bili otu mgbe. So mmadụ dị otu a na-enwe ihe na ọdazọ naghị eche echiche ihe ọ na-eme ebe ọ ga-abara ya echeke ya na ọ na-agba ụta based on ihe ọ ga-agbachata. Biko ejikwala ike ama ịga ebe ahụ, ụzọ anụkwa ebe ahụ. Ụmụnne m ọhịa m gwara ya ịnụ ngala ụgbọelu nwaanyị ibe m ekwu elu kwu ala ndị ex na-agbakwa kpurukpuru, ụfọdụ ụmụ nwaanyị na-agbakwa kpurukpuru na past ha. Imove on with ụkwụ abụọ, imove on with aka abụọ, imove on with ntị anọrọkwa n'azụ, otu ụkwụ anọrọ n'azụ a na-ele ihe past nọ ihe mega na past na ebe ihe past si abịaja ọrụkwa hụ mma ọ na-ahụ na ihe mekọgoro ụgbọelu ka enyi ya nwaanyị ekwerela ekpere ọsọ why not na ọ wụrụ nzube Chukwu that means o kwerela ihe niile ihe mmadụ abụọ na-eme ka obi gbawa otu onye. Nwekwe nnọọ ihe unu ga-agwe enwe nnọọ ihe unu ga-atụkwasị ọ na-atụkwasịrị ngọ ha m n'ọnụ ọ ga-agụkwa kọmentị ọnụ ọ ngọ ha m n'ọnụ udo dịrị ọnụ.